I see you here next Sunday and you are not with your Bible, I will show you pepper by the grace of God. Ọkwa last time m jere obodo oyibo ha ha na-eme Bible mụ analyze donye na machine. Ndị ọcha hụrụ nke ka ha njọ. Edupụta m kwụwa m emichena m flight. Na ọ na-acha red, ọ na-eshow red. Na the Bible is showing red. Red. Weapon. That I should come and explain the weapon I am carrying. Otu a ka e buwerigidere akpa m. Lọta ebe ị nọ mepee akwụkwọ nsọ gị Isaiah chapter 50. Isaiah chapter 50. We read from verse 5 to 9. Isaiah chapter 50. Take your Bible and your beak to mark. Anything that is discouraging you from carrying your Bible is a Satan. Ihe ọbụla mere gị na ị naghị ebu Bible gị bụ gịnị? What? Satan. Kwụrụ ọtọ kpọrọ Bible gị. Fegodie n'ikuku ka a gọzie gị Bible carriers. Ngwa agha anyị bụ okwu Chineke. Soldiers of the world. Ijiri Bible nee anya na nke mmadụ. Can you see a good Muslim without a Quran? Gradually, we are dropping a lot of things. We have dropped the blood rosary. Many have dropped Legion of Mary. Many have dropped Mary League. Many have dropped their rosaries. Many have dropped their Bibles. Very soon, there will be nothing again you have not dropped. And faith without good work is dead. We are coming back to it. Don't tell me it's loaded in your phone. How many times have you opened up your phone to read the Bible with it? Can you mark it? It's becoming a terrible, deadly, hazardous, and cancerous habit. A Christian without the Bible. What kind of Christian are you? Are you not ashamed? You are gradually telling the devil you belong to him without knowing what you are doing. A soldier without a gun. A soldier without a gun. What are you doing at the checkpoint? Even with your gun, you are not so safe. A soldier without a gun is better than a Christian without a Bible. Be ashamed. If I see you here next Sunday and you're not with your Bible, I will show you pepper by the grace of God. I can't pamper you to hell. I can't pamper you to hell. It's a shame. It's better to finish bathing in the bathroom and come out naked and come to church naked than to come to the church wearing your clothes without your Bible. So lift your Bible. So lift your Bible. Let me finish with this Bible issue. Ọ bụrụ na ị mara agụ ya, ọ kere gị mma na ị sachara ahụ na bathroom, gbara ọtọ bịawa ụka. Ọ ka mma na iyi ha akwa karịa na iyichara afe techaa ude mechaa isi kpechaa nke a na-ekpe gbara aka Baịbụl. Nwata akwụkwọ na-ewere akwụkwọ ka ọ na-eme na skuul. A mechanic without mechanic tools. What kind of workshop have you? Can you answer a landlord when you don't have a house? You better be a better tenant. Even my old aging mother cannot stay without the Bible. Come around her, the Bible is always by her bedside. She can't read, but she comes here with her Bible. Ịgbalaka Baịbụl na-agagharị. Ọ bụrụ dibịa ka ị na-eje, ịgwọ ha ọgwụ. Ka nweta na ihe m kpara aga, ị naghị agwọ ọgwụ. I nwekwanụ Baịbụl, gị yiri gị na-eche gị. Ị nọghị na cult. O nwere ihe ị nọ. Each time money comes to your hand, you devour it on nothing. How much does a Bible cost? Izu a na-abịa, on Monday, the sacramental people, you should buy enough Bible. Mmanụ na mmadụ bịara na shop a were Bible to buy. We can be eating three times a day, or times twice a day, but you can't read the Bible even for 1 minute. Chi a na-eji na-efo, ị na-agba ụka. Our life is renewed by the word of God. Faith comes by hearing, hearing the word of God. Ọ bụ nsọ ihe a ka anyị nụrụ taa gbasa ụka, ụka taa wọkụ. We are regenerated by the power of the word. We are the people of the Logos. From the beginning was the Word, and the Word was with God, and the Word was God. Okwu emelarụ John 1:4 obiela John 1:14. The Word took flesh. Ọtụtụ ihe na-eme anyị si na amaghị okwu Chineke. That's why the wind of the political rubbish is blowing Christians away. We don't find authority in the word. We don't know our power for prayer. Okwu Chineke si chetere m okwu m. Ebee ka ị makwa niile echeta? O kwesịrị fada na-ekwu otu ihe ọ na-ekwu otu ị na-ajụ ọtụ ya, ị na-ana be gị, ịpata Baịbụl gị, gaa across it, mark chaa ya. Ihe kwesịrị ịdị na-ajụ kịta, Baịbụl one ka ị gụkagoro kemgbe gị na Mbaka matara. Ịgbara ka na-abịa ụka. Enwere onye na-agwọ ọgwụ na-apụ na-ewero nke o tinyere n'ime ukwu. Ndị nke na-agwọ ọdụ eshi ekechenu nke a na-ekechi ka anyị nke a na-akanye na-arụ. Ke nke iji aga nothing. A sị na Baịbụl adọ na moto m gbasara m si bebisho akara ịgbagbufu m n'ụzọ. Ọrụ Baịbụl a ghọrọ mbọ. Ị ma na okwu Chukwu na-aghọ mbọ ee. Okwu Chukwu na-aghọ mbọ. Jizọs ji Baịbụl ghọrọ mbọ mee onye ọma. O ji Baịbụl ghọrọ mbọ onye ọma. Jizọs. Nwa wichi a na-abịa atụ ọnụ na be gị. Ọ ma na owere ọzọ ihe iji echekwaba onwe gị. No Bible, no charm, no occultic power, no idol, nwa alụsị, nwa ihe ị nwere. Ịgba aka agagharị. Gị na ndị enigwe akwụrọ, gị na ndị ekwensu akwụrọ, gị na ndị cult akwụrọ, gị na ndị occult akwụrọ. Ị ma na cult dị iche na occult. Oke ebe nke ịkwụ. Ị nọghị n'owu mmiri, ị nọghị na mama ịghọta, amaghị nke ị na-eme eme, ị nọghị n'omenala, ị nọghị n'omenelu. Iwe hụ chaplet, iwe hụ Baịbụl. Etiti sef ị nọghị dị ma amaghị ebe ị na-anọ. Ndị mama na-ebe o kwesịrị from day nwa gị bidoro nursery iyi nwoke Baịbụl, ihe a ka mama Timothy mere ya. Catch them young. Ka m bata na Unique and Fine on Sunday ka nka maazị Baịbụl gị na jọta gị iji ajọta okwuchukwu adịrọ. Ị nabata day by force. Who dare you? A na-emekwa exam okwuchukwu m emebe ahụ. Every Sunday mmadụ m na-ekwu na na-ajọ ọtụ chapter niile kwa otu aka ga na-ahụ ụmụaka. You catch them young. Enweke na ezigbo school wee quality ụmụ ogbenye ga-ejenwu. Ọ ihe m chọrọ ime achieve. School niile nọ na standard ahụ nwere ndị na-akwụ less than 2 point something million. Mana gaa jụọ sị school ahụ bidoro ma ejinigo ego school gote rice ma ọ beans ma ọ garị ma ọ vegetable oil. Ịjụọ m gị na ego ole ka a na-akwụ ebe kịta amara m. It's not my headache. I want to provide an environment for high academic excellence where the poor masses and the rich can intermarry. On the land of Umuchibo. So, ị ga-ewenete Baịbụl. Ị ga-ewenete Baịbụl, gwakwa enwe gị na ya nọ. Ọ gịnị ji onye a na-ewere Baịbụl, ọ gịnị na-esere gị na Baịbụl? Gịnị na-esere gị na okwu Chineke? A sị ma ọ bụrụ ihe a ka anyị kwuru taa. Ije na National Assemblies, House of Assembly, two groups of people, Christians and Muslims. Ndị Muslim na-abịa ebe a, nwe nke na-ebu Koran. Ndị Christians na-abịa ebe na-eji Baịbụl. Ịma na ha kwadoro ịbịa kpaa arụ ebe ahụ. Ha nọ n'ụlọ ghọọ iyi ịkpa arụ bịaba. Shi ashị mewayo. Maka ọ ga-afịa gị ahụ ịkwado Baịbụl n'aka na-akpa arụ a. Amen. Ụwa nwere ihe nọ na ya. Both gravitational forces and other forces. Ịdọrọ ihe ụwa adọrọ gị. Ị bịa ụka for years, i were Bible. You are not a Christian. You are a church goer. Ịgụ ya bụ another thing. Ana m ekwu maka ịgụ ya. Ị ga-enwegodi na first. Ị na-agụ ihe ị na-enwerọ. Ọgụdụ na ọsọsọ nke anyị na-abịa ebe on Wednesdays na Friday na Sunday ka ị na-asape ya. Nwayọọ nwayọọ nwayọọ, moto na-eji start na bido obere obere ọ pụọ speed. Mana nke bụ total, ọ total blackout. NEPA were ọkụ, generator mebiri emebi. Solar anaghị eme. If you don't stop that thing that is stopping you from carrying the Bible, that thing will stop you from carrying the Bible. If you stop that thing, you begin to carry the Bible. Ihere Bible emena gị. Ihere ibu Bible emezina gị. Kee function a ga-akpọ m nkịta ọgodobe president. Mụ na-aba Aso Rock. Ị kama asị kama echeta na Baịbụl m dị na moto, ama mbụ na m eburo Baịbụl. Ọ dịghị possible. Ọkwa last time m jere obodo oyibo, ha ha na-eme Baịbụl m analyze, donye na machine. Ndị ọcha hụrụ nke ka ha njọ. Edupụta m, kwụwa m, emichena m flight. Na ọ na-acha red, ọ na-eshow red. Na the Bible is showing red. Emecha dupụta buru Baịbụl edote na nke a, obi pụwe red. Weapon. That I should come and explain the weapon I am carrying. Otu a ka e buerigidere akpa m, tụsa akwa niile dị na ya, tụsa ihe niile, ofu ofu wee fụ na Baịbụl na-ebi bread ahụ. Anyị ọ bụ Baịbụl na-ebi bread. M hapụ ha eburu Baịbụl na-agagharịzi, mụ asochikwa ha o. Emetiere m ihe na esi nọ m tiere. Ha tụsara wepụta ma cover ya, kpopụta akwụkwọ niile dị n'ime ya, etinyekwa ya, edo ihe na machine ọbụla eji echeki mma were metal weapon. Obipuwe chawa red. And they brought me and they were showing me, see. How can I explain it? What is in this book you are carrying? We say, not the power of God. Amen. Do you understand? That's why I want you to be carrying the Bible, for it is sword of the Spirit. They can't fear your clothes. They can't fear your wig. They can't fear your makeup. Ịsa arụ nke ahụ pụọ. Ọ nkụ anyị ije kwakwunye ọ ya ka a na-atụ ụjọ. Ihe a na-atụ ụjọ bụ ihe mmụọ dị n'ime gị. Ọ sị gị na ndị ọcha kwagide m n'airport na-ekiri na-etinye Baịbụl na machine, ọ na-acha ọkụ. I was happy, oh, even though I was missing the flight.